Idemmili. Idemmili bụ nnukwute mba ama ama n'ala Igbo, nwere ngalaba ọchịchị ime obodo naabọ: Idemmili North na Idemmili South. N'ime ha ka ị ga-afụ ọtụtụ obodo mara mma dịka Akwa Ukwu, Alọ, Ọka Etiti, Ojoto, Nnọkwa, Ọba, Nnobi, Abasha, Abatete, Eziowelle, Ideani na Ụmụoji. Ha bụ Idemmili, ha bụ Idemmili, obodo ọma eji ama atụ n'ime Anambra Steeti dị na Naịjirịa, West Africa. Nnobi bụ isi obodo a na-akpọ Idemmili, ya mere ụgbọ Idemmili ji wee dị na Nnobi, wee sorokwa na ofu n'ime ihe omimi mere eji wee na-akpọ Nnobi ana nsọ. N'ahọ ọbụla, ndị Idemmili, ndị ọyị ha na ndị ihe ha na-amasị na-ezukọta na isi Idemmili maka olileanya ihe ọfụọ, jirikwa obiọma na-enye Idemmili ekele maka ihe ọma niile o mere ha n'ahọ gara aga. Olulu Idemmili. Eze mmụọ anọigo na ihu mmụọ ka ọ na-eme ekpere maka mbido emume olulu Idemmili nke ahọ a. Ọ gọrọ ọfọ, kpekwa ekpere ogologo ndụ, arụ isi ike na ihe ọma, yọkwa Idemmili ka o kpochapụ ihe ọjọọ, ka ọ na-awara Idemmili ji dịka ọ dị na omenala ana nsọ ka isi ana Nnobi wee nwee ike kpọọ ji. Ihe m na-eme taa bụ ihe a na-akpọ olulu Idemmili. Mmekọ a onye ahụ agbakwa ahụ. Onye ọbụla na-abịa ebe a bịa zọọ ụkwụ n'obi Idemmili, ihe ọma ka ọ ya eji wee na. Onye bịakwala ebe a, a na-edere afa a n'akwụkwọ nke ọnwụ. Idemmili ewepụta afa ahụ, tinye afa a n'akwụkwọ nke ndụ. Mmadụ bara ụba na ụgbọ Idemmili maka emume nke ahọ a. Ndị na-agụ egwu dị iche n'iche nọsịkwa n'ọgbọ. Ọtụtụ mmụọ ga-agba. Agakwana ebe ọbụla nọị ka ihe anya wee fịa na Sewa ENT TV. House of Sewa Entertainment. Sewa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles, subscribe to our YouTube channel at Sewa ENT TV.